Emana ekwuru na Gentle the Yahoo and the Angel Makeup na fana abanwugo. Some of you are not out there. According to the information, as you know, na one grave ke Gentle the Yahoo and Angel Makeup with 3 of his boys. Na had 5 agbawuru mbosi abia made that operation. Nearly 5 of them na the same grave. Gentle the Yahoo and Angel Makeup with other 3 boys kahani na the same grave. Now, you watch as since that news you gacha. This man not on mask, a take over from Angel Makeup. Imana before, onye na wetabu update bo Angel Makeup. You watch as since eji kucha na ha nwona. Onye na yeza update bo this man not on mask. Man on will even notice. This man not on mask, it was a okwu. His language. Onye adrom ka obu ezigbo onye Igbo. I don't know what you guys are thinking what I'm thinking. This man not on mask. It was a okwu. Odire ekwu okwu ka onye ozigbo onye Igbo. The man dem ko arrange. Atom ka watch this video. Nga anti etu the man si ekwu okwu ifu na onye abụrụ ezigbo onye Igbo. Dear France. Dear France. I'm a jahare. Tekele. Ahangweze. Mbo halile. Good morning, good afternoon, good evening. No matter your location and your base. We watch the time out 28th of September 2025. Afam Kawakwa, Biafra must go. Biafra must go. Wakwa Afam. Ama agwa Ahangweze ndị Biafra silile all over the world. Ọbụla ndị Biafra silile nụcha. Ma mbụ ụwa niile. Amejo ohere na ala agbasara unu ochi. Nwetere na ha na-eme arọ ndị zọl. Obiri etiti. Ala mmanụ. Filani uniform na-eme ebe ha na-ebubo agụ asarị dọkụbọ men na-eme ebe na-arọ ndị izọg mana obiri etiti mana ala mmanụ ma bụ ọgụ. O nwere vidio m ga-agbanye n'unu unu ga-awọchị that video. How can the Nigeria enemies of Biafra? I worship Umuna Wundi Biafra. Umuna Wundigo. Innocent Chia. I'm a Johan Anekele, the Triple G. The Chief of Armed Forces in Biafra land. Bamansa Emo Deka Msunga Bayonu